Yes, the day is here. That Christmas is here already, and it is time for giving. Every Ebeonadi 103.5 FM is ready to give you as much as we can, this Christmas season. Yes, on Ebeonadi 103.5 FM, when again this time. And we are here to remind you about this season and what it means, on a very good day. Because right now, the 15th day of December 2024 is a day, a born at the 103.5 FM mapped out that we are going to use to, give glory to the name of God for, the gift of Christ Himself, the gift of Jesus Christ, the Son of God. And that is the reason for this season. Onwele Halls up with the reason for this season. Ọkwa n'ụmụ nwa ka a na-akpọ Martin Ifeanyi Chukwu Ekezie Ezanumba the first, the one them are called Metal. And right about guitar, I am not alone in the studio. I am in the studio with choristers, and musicians who will make your day, beautiful tomorrow when Ebeonadi hosts that particular, carol of 9 lessons. So it's going to be fun all the way. And we have come to explain to you what tomorrow will look like. I am not in the studio alone. I have, a great artist. You might just look at him on a very good day. You think that this one, okay, we will see. But we did a show here at Ebeonadi 103.5 FM, at the European Residency Hotel. His own video has the biggest views from all the videos. That will show you how much good he is, an artist. So this evening, I have, Dadison in the house. Dadison, say hello to the audience, please. Hello. Okay. Say hello. Okay. Echi ga-adị egwu. Ọ Ọ ga-akpọtụ akpọtụ. Zụọ azụọ. Were anya gị bịa gbaala onwe Christmas. Ọ bụ. Anyị nọ live. Yes. Okay. Dadison is not here alone. So we also have, introduce yourself, my brother. Ekene m onye ọbụla ụmụnne na nna na daalụ mụ abụla Ogibanki. Yes. So Obodo ga-adị kpọkpọ. ọ ga-adịkwa egwu ọ bụla obelefe. Anyị na-arịọ onye na onye ọbụla ka unu gbakọtara. Unu bịa were anyị ụlọ ọkpọ Krismas ka anyị na-abanye ya. Unu bịa were anyị mgbalụ onye Krismas. Obodo si adị. No, Dalo. Yes, it's not even enough. We think we got my figure when it comes to that particular artist I just spoke to you, Lucky Banky. Everybody is going to be lucky tomorrow. As I can say, my brother. Yes, everybody is going to be lucky tomorrow. When Ebeonadi 103.5 FM hosts that particular, Christmas carol of 9 lessons. But we cannot do that alone. You have to go. We must in Assumption Catholic Church here in Ogidi. The choir master is in the house with us. And he goes by the name Kenechukwu. Please come and say hello to the audience, my brother. No, I'm again. After more Kenechukwu, I make a move. Dalo. Ya mama. Oifo. If I have on the Bible, how can it be? I saw no one on Christmas. Yes. Christmas is okay. No, the money Jane, if only you was a quarter. Young one waiting for 103.5. 103.5 FM. 103.5 FM. Oifo. Dalo. Nnukwu kwaya master. Obula obelefe. Yes, so we also have, another chorister in the house. And before we leave the studio, you will hear, melodies. We also have, sister, please say hello to the audience. Tell them your name and then say hello to them. Hello audience. Good afternoon, everybody. Afambo, Okoko, So, echi never honor the because even say if you never Ibolita, ever kaya no where good and I will be and never and my Jesus Christ, I'm alive. Ever kaya no celebrate. All the baggy is not giving no market if they are guys celebrate the Christ. Yes. But only a boy do not care when you make Christmas. No problem. Dalo one wine. Dalo. So first, before we go on, I will also ask questions about Christmas so that we get to educate our people what this Christmas carol is all about in the first place. What when I'm Christmas carol, I get to the choir master.
Christmas carol kedu uru ọ na-aba for the society at the end of the day, because most times over time as a choir master imego ihe dị na Christmas carol a lot. So kedu uru ọ na-abalụ our society biko ka ịgwa our audience afọ m ka bụkwa Kenechukwu Okoye. Uru Krismas na-abala anyị erika, mana nke bụ eziokwu bụ na oge kịta ndị mmadụ adịghị eji Krismas eme ike ọbụla. Echi na Krismas sọsọ mgbe iji gaa akpụ ụkwụ gara ọnụ, goo akwa gara ọnụ, goo he gara ọnụ, mana ọ bụrụ ọzọ ya bụ Krismas. Krismas nke anyị ma bụ oge iji akwado mmemme pụrụ iche, oge niile sọsọ atmosfere elu ya agwa n'oge a na-akwado. Mana kịta abịaza dịka asị na Krismas naziri n'aka ndị ife onye ebe na-agbazi mbọ ka o nweta nke a nweta nke ọzọ mana ọ bụla Krismas. Ama m ọ ga-anya ụlọ akwụkwọ mgbe Krismas na-eri karịa Krismas na-eri oge nso a na-akwado 10 Disemba ebe ego na-enye agadi mmadụ na pepe na-adịrịkwugo jingle bell and all that na-akwado. So onye a bụ mkpa ọ dị. Nke ọzọ bụrụ na Krismas echetara anyị maka ịfụnanya. Once we mention Christmas, it was a symbol of love. Ọ na-egosi ịfụnanya. Ọ ga-aka mmadụ ji enye ndị ọ ma na aka ilu ọfa ife onyinye onwe ife inwe inye ife inwe ike enye nye onye ọzọ kwesịrịkwa iketa oke n'ife inwe. Onye a bụ the joy of Christmas. So na ọ bụrụ sọsọ mgbe enyere akwa gara ọnụ ma ife ndị ọzọ ekensị na mbụ. So onye a bụ Christmas na-echetara anyị nke mbụ ọmụmụ Jesu Kristi, nke ịbụọ na-echetara anyị na ọmụmụ Jesu Kristi wetalụ ịfụnanya. Onye mere na abịa n'ụka kịta fada na-eyi pọpụ, mana Krismas bụ a na-echenji akwa fada completely. So ịkọpụta Krismas na-break protocols, echenji akwa fada from purple to white and red. Ife na-egosi bụ love. So onye a bụ ite Krismas mere. Thank you so much. Mana the carols, you have to go everybody na Nigeria na carol, and one of the parts I like caliber na Christmas carols, but if you so bring us some people, then you have to go man olugo buy a million every good day. You have to go. So Otu Akosa this evening, Ebeonadi103.5 FM, and we are here to educate you. That is educate and entertain at the same time. Or Fogabu Echi Bu 15th day of December 2024 bụ ụbọchị Ebeonadi103.5 FM wepụta anyị ga-eji wee kene Chineke maka the year, and at a time gụọ Christmas carols nwee ezigbote aṅụrị, and onye ka anyị na-akpọ gị ka ị bịa soro bụrụ part of this happiness. Mana kịta m ga-adivert jee to Dadison ka ọ kọwakwala anyị the kind of joy we are supposed to expect from Christmas from your own perspective, sir. So please go on. Yes, aka m bụkwa Anekwe Fine, aka Dadison. Yes. Christmas a na-agba ya agba otego agbaba, ma ndị kweta anụ ma ndị na-ekwetara ururu ana mgbe a that very period ikuku na-ekuzi onye ọbụla. O nwere ndị nara agbara maba na-ejekwa na kampụ ilu ebe aba na-agba nkeba. So nọọ oge eji enwe aṅụrị gbaa gburugburu n'ụwa niile. So onye bụ ife aṅụrị ka ọ bụ, maka na oge a ikuku na-ekuzi onye ọbụla, egwu a na-akpọtụ n'ebe dị iche iche, oge aṅụrị ma nwata ma okenye. So n'ọnya bụ ife anyị na-ekwu na echi niile ya adịkwa n'egwu na-abịa ịkpọrọ ma ụmụaka na-abịa nọọ ife aṅụrị ka ọ bụ. Ọnya bụ ife nwere ike ikwu fọ na ọ dịgo ka ọ ga-esi dị otu a anyị si nọ na studio kịta na-akpa maka ya bụ Christmas. Ị nwere ike ịbụkwa part of the conversation when you send SMS or WhatsApp messages on 08065796599. You can as well call. You can get an artist in on a studio, Bankata, even the choir master, the choristers in on a studio. They got go beyond the na European Residency Hotel Ogidi, where Ebeonadi103.5 FM the Mayab event, which will start by 2 o'clock, PM. I had a with African time. Okupana too. I be goes, but then if I need in on a very good day. I'm going to go. So you have to be there. And you can also call to become part of the conversation. Call on 081-3839-7740 or 081-3925-6742. I am going to go to Yotago and Gagwazi Dadison Ketak, who be on your bio, Yotago, based on Ipo Genegada, or Yenayo Belon, or Yafanayo, Yotago, Lucky, Abataku, Pia, Mobile. Before I went actually to fire master, and the fire, however, the real deal, both the Christmas carol itself, a little bit of the fire operation.
So that is because a little bit of freestyle. What would audience if he gave me a chicken on the Oh yes, echiga dị egwu. O nwere ofu n'ime egwu m nwere ife eji wee ife title of that very song bụ The Plight of Man. And it goes like this. Let me get away. Let me get away to talk about it. Let me get away. Let me get away. Let me get away to talk about it. Everybody's going up and down, looking for man. Everybody's going up and down, looking for pleasure. Everybody's going up and down. Hello, you, my honey. Let me come to you. Hello, you, my honey. Let me come to you. Hello, you, my honey. Let me come to you. Nke a bụ obele nke a just na mfe ka ya anụ echi. Inyegodu, preamble. Love song to God himself. Chineke ke na agolo na asị, let me come to you. Of course. The season for the, for the reason for this season. At the end of the day, bụkwa Chineke and onya ka Chineke nekwa na ya bụ egwu. We have a lot. Even that is in an eye nwekwa nke anyị mere that year. You will hear all of that tomorrow. Nke a ịpịa mgba on this beautiful, critical, wonderful day. I'm going to give it someone to say. Now, I invite to say, the lucky man, go see how you make which guy when I get go on. Lucky banking. Yes. Ebeonwe, no nke unu chọrọ ka anyị na-ejebe m. Just in your bone, onye ọbụla na-anụ ka o si adị. Ọnwụ abụ lucky banking ụmụ nwaanyị na-anya aja alụ. Ịghọtago? O nwere nke m na-enyekwa unu. Very small. There are two ways to make women happy. Give them money, pamper them like newborn baby. There is one way to marry them for life. If you close one eye, use one. Yes. Oh, yeah, listen. Oh, my brother. If you want to go see yes, another way to survive is make sure you buy a better Christmas gift for her. All 2 years you will survive there at the end of the day. Manaketa, the main gift itself. I am a master in the house and also a chorister too. I'm guessing she's a soprano too, right? Yeah. So I got another from the chorister. Can you go if I guys make you full Asia, please go on the choristers. Okay. Look, I'm not my master already Spanish, and it's my colleague. Yeah. I know below Basal Christmas. You see, people can you join a pepper on your book? So he gets Jesu Christi, na Bethlehem, Ebamoro Wakawa, Kanida na Bethlehem, Ebamoro, Jesu Christi, na Bethlehem, Ebamoro Wakawa. So these are the tips. Yeah. All affordable. And the choir and that is very coordinated. You want to talk in so we'll get one belly. You go to is ready. So tomorrow, make sure you are at European Residency Hotel Ogidi, opposite, Obunike Boys. Airborne when I photo now European Residency Hotel. Okupana 280. You will hear a lot of songs, a lot of rendition that will make you happy. You might Christmas so irrespective of even in our world today, we must unwind as a people. All horrible. And choir master nke na-asọkwanụ m song I like ka anyị kwekwanụ bụ ọ bụrụ na anyị ekwechala ekeresimesi kịta before anyị wee pụọ ọ bụrụ na ọ ya adị possible ka anyị kwechala ekeresimesi ka audience malụkwa ife a na-ekwu on a very good day, but before the choir master step up with that ekeresimesi ka anyị kwechala ya remember that you can become part of the conversation. A journal for 1 or 2 things about ife ga-eme echi ịkpọ na anyị na 081 38 39 7740 ma ịkpọ na anyị na 081 39 256742. Become part of the conversation. You can also call or send SMS or WhatsApp messages on 08065796599.
kita afọ nga like ka ekwechala ya bụ ekeresimesi yotago maka ya bụ egwu na-abakwa nụchala ya bụ ekeresimesi kita afọ ekeresimesi lutego olutego ka anyị gụrụ ọṅụ na Kristi nwa Chineke abịago ekeresimesi lutego olutego ụba mmiri mgba kpụrụ ụba mmiri mgba n'egwuregwu ụba mmiri mgba ụba mmiri mgba ekeresimesi lutego ụba mmiri mgba ụba mmiri mgba egwu emelu ụba mmiri mgba ụba mmiri mgba ekeresimesi lutego. Sing praises unto the Lord, Oefobo. And that's what we are going to do tomorrow. We are going to sing praises to the name of the Most High King of Kings and Lord of Lords. And the Ikwete na Chineke anonya nwanedugi from January to December. Echinine na Liofin Residency Hotel. You know, a lot of choristers, a lot of musicians. And if I name Chineke Otito. So make sure you are there. Till we meet, you know. Let me also, you know, recommend now, Dadison, please say, goodbye to our audience. Give them one word or two before we leave the studio. Ana say, onye ọbụla daalụ na mma mmanụ. Echi ga-adị egwu biko kwadobenụ. Ọ ga-adịla anyị na mma. Ọ ga-adịla onye ọbụla na mma. Daalụ nụrụ nne. Ọ dịba na echi. Yes, the lucky man. Tell the audience your name again and then. Can my brother. Yes, Choir Master, just one last word for the audience before we leave the studio, sir. Okay. Ndị nwanne gere ntị anyị na-asụ ndị alụ afọ m ka bụ Kenechukwu Okoye ka masta echi aka mma anyị na-asụ na nke unu ụka aka bụ nke obere echizi eza ka iwere anya gị gbara ekesi daalụ mgbe daalụ. Yes, it is Ebeonadi 103.5 FM. Nwanne anyị nwaanyị ga-asụkwa na goodbye before we leave. My sister, go on. Nne ekenekwa nọrọ igbo ndị ọma na-ege ntị m na-asị unu jide na nke unu dị na nke unu na-asịkwa biko ebe ọ bụla ị nwere ike ịhelpụta ịnwe na Krismas a bụ more ide na-eme according to your master biko ọ bụrụ much but the little you nwere you can extend it to your neighbors or your relatives anywhere you can. So biko na-arịọ nọ na-akpọyọkwa family ọbụla echi kpọrọ ụmụazị gị ma di gị ma ụmụazị just n'ọnụ bịa ka unu nọ n'ele anyị maka na ebe ọ na-adị 103.5 echi ebe a ka ọ ya dị wee na-eme. Now, Liofin Residency, Ebeonadi 103.5 FM, carols of 9 lessons. So make sure you are there tomorrow. He will for the essence of Christmas at the end of the day. Until we meet again. Okwanomo Wakana about Martin, Ifeanyi Chukwu Ekeze, Ezanamba the first, the one that I call Metal. And in the spirit of that Christmas, there will be a radio drama this evening. It is coming by 6:30 this evening. A radio drama that is brought to you by the students of Lucid Comprehensive Secondary School Ogidi here. You pay attention to that too in the spirit of that Christmas as well. So make sure you are here tomorrow. Once it's 2, in the afternoon tomorrow in Northern Liofin Residency Hotel, where they, immediately occupy 1:32. The red carpet will start. There will be interviews on cameras and everything. Paparazzi, they do everywhere. So make sure you are there. You have to go to have fun, big time. Have a wonderful day, have a wonderful weekend. And make sure you spend it with us tomorrow. Have a great day. Shalom. That's it. How to go? Shalom. I come back.